So big guys catching again and below the one after Jesus. Amen. One that's a gay goma. Ilugwa Elofadizin no ge. Komugi wetalofaga niru dichi. Wetu udo. Weti even in the money mezi no no.
chọpụtara isiokwu a n'ebe anyị gụrụ tata na lesson 2 Timothy chapter 4, 1 to 8. 2 Timothy chapter 4, 1 to 8. Aga m agụ sọsọ 3 to 8. Ọ na-achọ ka ige ntị isiokwu a. Isiokwu mbụ, nara okwu eze nke ezi omume n'aka Jizọs. Nara okwu eze nke ezi omume n'aka Jizọs. Esokwa na ndị akụkọ ilo. Nekere na anya na-eyi anya n'ihu si ọmụmịba n'okwu. Si anya na okwu eze. After presentation, and then 2 cows. Rapper. 1. Dog. I know now. All right, why? Yes, President Nitrophone, Bishop, what bag on you? What chance I don't want to do? I know Chief Summer. You want to tell us, Chief Summer, I never know. All the senior brother, the one guy, Obi, Balasumai, if you see what I'm doing. Some okay, I do know okay, can I need one?
Samuel Aboro Samuel Mosa Chief Samuel Ucho Keke Wamurama Aide Keke Dalon which pom pom. Even though you are style ya beach. Oh, beach. Other papa. Everybody, no, you go on one. Other, no, you go back nobody. To the pop one that it's funny. Hey! The phone I am not going to go about that. Because one of the kind of side I can never chance to the time, they might go away. Senior advocate, Ochiari Bodini, Batagoy, Okulo Ochiari Batagoy. Hey, Ochiari Bodini, I'm making the windows. Hey! Senior advocate, Ochiari Bodini, Batagoy, Okulo Ochiari Batagoy. Hey! Ochiari Bodini. So, and we don't need one day, one day, and so then that NGO, historic city or town, and financial ever, we go never. And then we go can ever fast from my own weather pandago. I'm all come to see where I'm very grateful. Thank you so much. No matter how much I say, I appreciate it with all my heart. My mom is a wonderful.
mama m ama m na ọ masị ya na mmejọrọ na Chineke kpọọ ya and anyị epegakwa ọfụma. And my mom, onye ọbụla ma etu ọnọdụ nọ 12 years ago. So now ama m ihe m na-echekwa ndị ọgọ na-abịa n'ugbo ya tinekire ibe ebe ndị ọbụla ga-anọ na-etu ego ụgbọala mara agwọ ka anyị na ọbata igwe ibe yi ọbata igwe gaana ọcha Archie Oscar Okon nnukwu ụkọ n'isi mba ọbata igwe ndị be anyị hụrụ oche site ndị be anyị site ndiwe ndị be anyị site ndiwe ndị be anyị ọzọ mgbe ọ na-abata ka ibe anyị ji arụ ọrụ ga-aghara ahụ anyị doziri injinia Okeke nnukwu ọba ọdọkele Okechukwu ejide my mother carried my mom. She was late to rest yesterday, so the burial continues to be and I my mom, the beautiful woman. My mom, why now one boy? Now what's one day? My mom, she loved peace. What I don't ask for what you mean. My mom used to be like that. What I don't want you to know my children. But my mom had peace before dying. Onye ọbụla
Chineke chọrọ ihe ọ bụla Chukwu kpọpụtara gị ime n'ụwa ị na-enye karịa ndị ụmụ oge. So my mom alụsịrị ọrịa wee naba so nna anyị ụmụnne m ka ha ncha gbasi ike na-eme ihe ọma na-enye mmadụ aka karịa onye ha nwee ike. Eze